ga-abụzụ go nyaba na mba na nyaba ajụjụ maka nyaba ajụjụ gwara Igbo ha ree ijele ka njụ dị na-aga ajụjụ otu ọnwa batara bụ oke mmanwụ Igbo ji eji ibe na anabanye bịa gbabi ọkụ onwe dị n'igwe aka siri ike na n'Igbo batara na be gị jụọ go sidila ha ọkụ onwebeghị onye bịara ya onwe na onye ọchịchị nọ na n'Igbo be anya aka siri ike batara jụọ go sila ha mee ijele ma gata na ndị Igbo ụta ha gekwe ntị ka m kwuo nye ọkwa m bụ ụda jinjim ị na-anụrụ onu ya ọkwa m bụ ya gboo akụbakuche onye akụ na alụ na-ebu na-abịa ọkwado mmụ gee ntị ka nke ọrụ gị ibe kpatara ya ijele ndị Igbo niile Igbo ibe kpatara ndị igwe nwere n'ala Igbo be anyị onwebeghị onye bịara jụọ ajụjụ ịma na ọ bụla oge mgbe gboo mgbe ọ na-agba ọgbajuedọrụ ndị igwe burucha ọgwọba n'aka bịa kpebere nwa be ekpere were ọgwọ jụba na onye bịara m ibe nwe ka ọnwụ gbuchie ya ezi ọ bụ ibe igwe na-eme mgbe gboo mana ime ibe mere igwe dị ibe gị batabeghị wee jụọ be esechacha ataụ na bụ ụta ime ibe ndị isi ga-ataụ na bụ ụta n'ezie na ndị igwe nwere n'ala Igbo be anyị na-eji okpekọ chenu wee ndị igwe ime onesi wee kejisi bụ aka ime onesi gbajisi bụ ụkwụ eburu akwụkwọ asainịrị asainị kpa ịba n'aka asainịcha ya iburu igwe asainịzi ihe ma ga abụrụ ya ọ rụzie na ha bi nye si kaba jee ebe odogwu okwu ịmara na ndị anwa sainịrị bụ akwụkwọ ji akpọba n'igwu na-ejere ebe ụnụ eje ha narụkwa m ụlọ akwụkwọ nyere ụnụ n'aka nya merụ ndị igwe jibe weta ụkwụ na be o mgbe o wutere odegị ji m mbebe ijele ndị Igbo gbalite ji ọkwọ mkpamkpa mmụọ ga-eji asụ oke ọbịa mgboba dịketegete mmọnwụ pụlapụrụ Igbo be anyị mmọnwụ tiri onwe ya ebe n'ebe gburu enyi mmọnwụ asaghị 10 ibugwanu na a na-akwado ka eji esi mee ịmakwa ibe meziri ka nke ọrụ m ụwa akụkọ okwu juru m ọnụ na Chukwu negidere anya were bụ na onye ọ tiri ugo n'isi o nyere ike nke o ji eji gbadu na ọ nọgidere n'ebe ike nke enyere ya anya ọ bụrụ na ebe o jere biri adịghị mma Chukwu negide ya anya o si na ebe enwe o jere biri adịghị ya mma ọ chọgide ibe o ji eme ya ọ nwe ibe o ji eme ya osu ibe ya ọkụkọ wee nọgharịa ijele kwa ịnọgharịgbo mmọnwụ anọgharịgbo onowu ịnọgharịna kparịta eju ebe na ịnọgharịgbo ịbụna na Chukwu kere uwe ebube na gị bụ odogwu ichi ịbụna na Chukwu kere uwe tibe na gị mmọnwụ onowu ijele ndị Igbo ịgbakọ iri ị na-emebe anyị ijere ịmaghị ya gee ntị ka njọ onowu ijele kparịta eju ọfọ o nwekwara ọhụụ ojii nchọrọ ka nzie gị gwekwa ya ọha madike gwekwa ya ike nga bịa pụrụ ntị asakwa ntị ka ọ nụrụ ọkwa m na-ekwu echekọtara m ibe eji eme m ike ibe eji eme m gwụrụ ije eme m ibe nwa chịrị na anọsi elu mmiri ọ bụ m ka ije akarụ mgbao gekwe ntị ka nzie gị ozi zikwere nye ọha madike irukwa eziere nye ozi si ewere ntị ka ọ nụrụba ọkwa m bụ odo dị njime ime ozi ntiri gị zie ya Mozis ka Chukwu negidere anya mana ọwụ Mozis ji eje dute ụmụ Izrel du na n'obodo ekwere na nkwa ọkwa eziokwu odu ihe ozi jee dunata n'ụba kwadosie ya ike Mozis jebedegide duru ụmụ Izrel n'ọgbabie erutere ebe eji ekewa mmiri ụfọdụ kpọbara ya iyi ụfọdụ lọrọ ọkpọ ụfọdụ gwara ya na ọ bụrụ na ba marụ na ọ bụ otu nwe ka ọ ji eti duru berute na mmiri ma bụ ekwenepụta kama fere egbunyu ebe anya mana ọba mazi na nnukwu ibe na-echebe n'ezi oke nwanne m a na-abarị ya mba ha na-ewere ya iwe ịmakwa ibe meziri ime ibe meziri Mozis ji iwe duzi na ekwere na nkwa ha ọkwa ibe ọmụ ya ọkwa ibe ọmụ o mere eme ọkwa ibe ọmụ o mere eme ka Mozis ji nete anya olu ozi n'obodo ekwere na nkwa chacha o jeru n'eluigwe o jeru n'ugwu ka o jee weta iwu iri jecha ya ha atazụ ọ bụrụ na ndị oduru jee eje ndị odu anọ akparịba na Chukwu kere ihe ụfọdụ ejekwude dị n'ọba nwoke ibebe ụfọdụ amachagoro ime nwaanyị enu erubeghị obodo ejere eje ọrịtute were iwe wee tiwa iwu iri ya ike ndị ya were na ya gwekwana m odogwu ya jikwa n'iwe wee tiwa iwu iri ya gbara m Nnamdi Kalu
ya ejikwe n'iwe ọ bụ ibe kwuru ekwuo na midia n'abalị onye gara aga ụwa ziri ike pụtara ka ya ejikwe n'iwe tiwa iwe irie o tiwa ya na-ekwujadio jekwezielu nyo ya ejikwe n'iwe ibe ndị mmadụ na-ekwu na midia wee tiwa iwe irie o tiwakwa ya aka ebe ha gụasụ ya etiwakwana ya ibe Chineke derie n'ihu na o ji erute ya aka ike ga-abụrụ mgbe ọnụ chọọ ọgụ ma nwee mmeri tiere nye ya ewere na onye ọbụla iwo nye gbadubo n'ebe anyị kwu ya eje nene barisa n'anụ ka wee gide nwa igbo igbaje ebe eruwe ya ọ na-abịa chukwu kwụ gị n'azụ onye mere ibe ọmụ dịgasị ya abụghị ya o nekwe anya ka m gwa gị okwu 2021 ka anyị nọ n'ihe mgbanyerezie ibe Chineke tere n'aka gị n'oge ebe o ji agba ndị iro ha ekwerugbo na mmụọ ọdụgbo oke nwekọ